ọzọ mma anyị jiri bụ ije a ebe a today ahụhụ ka anyị hụ Ikenga hụ anyị. Anyị na-ekelekwanụ Chineke ebe ọ dị ukwuu na o chere anyị ogologo ahụ gara aga wee bata ahụ ọfụrụ a taa the 3rd day of January 2025. Na-asị biko dịka onye ebe m jedewere na onye na-ekwu okwu mgbe m batara na imere nnukwu na imere ọfụma, mana aka Oliver Twist will always look for more. Anyị na-ekele gị na nke imere bụrụkwe n'obi na ị ka ga-eme karịa nke imere eme, mana ọ na-adị mma akene onye akịdị ọgwọtakwa ọkwa na-ekene ahụ ka anyị na-asị ka anyị nye gị today. Jisi ike, Chukwu ga na-edukwa na anyị nde dibịa na-agwa otoro ike ya adịghị n'elu. Na-asịrị ndewo nna, ekele m unu ndị eze. Ka first time unu na-abịa n'ụlọ m, ekwesịrị ịbịa na nke gị, otu mgbe ị kwetere na ụlọ ga-abịazi o nyere anyị aka because since yesterday I've not been feeling fine, so since the na-akpọkọta nke shi bịa ebe ahụ agakwa ebe nke ahụ ndị aka chọfọ, so I'm very grateful. I then apologize for the 30 minutes delay before we start. I don't mind it to Niro when Naba. But the MG back I'm Kelom. MG back and Kelom Bo. By Bidoreyo, Kapadai. There are no beauty in the teaching. Only strong, very strong assurance. And they came in public and they came in private. And women to Rakelu, Upodanine Onidato, speak with that strong voice. On him, Dorandoro, Ufoyan him with her. But I made off my mefe, the kind of expect me. Oh, because Lopodani equated, Nagabudo. And when Kingdom Baramumba, La Idato, the Conade, before, meaning the benefit of the that, or confidence. And give me here the each. And for the fact that now, even in lose hope, I but also after the last bombing here, we felt we will not win again because I got my nozzle on the ground to coordinate my followers. But I can't vote but it was like magic, exceeding our projection of so, I because they defend the USA. And almost by 11 p.m., I mean almost 90% transmission. So I need to simple. Because they will vote Abalaga. So all posting our people near more chicha, the casino chicha. In Andiache, my Hanas, which will link a government on a state. What the Otum unit. Out of 348. That means hence I result the election. So, and I am here, Bazoi. And we go on the other pampa. And what they put in it in care. And you know what they. So, you go see on the by Jacka. SM Jacka Megani. So, therefore, I must be accountable to the people who sent me in absentia. And most of your followers get reflected by him playing units. I can say very, very thank you, and I'm very grateful. Now, you will see coming on home, and the change of plan, no test Eroro na 2025. Wasala naga anamuta. And I said, Mbana Nditima teacher to review the issue. I said because I had a hand eba matacha hinine obodo di chiche cha. And when baga kadi obodo mba karecha.
so I wee sị ọ bụrụ na anyị kọrọ ndị eze ha laa ha na president general ha were lee sị ka ihe kacha mkpa karịcha ugbu a ga-eme ka anyị nwee ike ime ya n'ime bọjetị nke afọ a, n'ihi na onye isi ala prezentị bọjetị ya na Disemba ma na Krismas, so ebidobe the process on next week ka a ga-ebido the process. So we see because of the things we may want to include, ka ihe ndị nke a ga-eme include no matter the number of communities bara ugbu a, ka ọ bụrụ ihe dị in line with ihe the community in question mere gịnị chọrọ. So when ndị chọrọ mmiri karịcha, when ndị chọrọ ọkụ karịcha, when ndị chọrọ transformer karịcha, when ndị chọrọ ka control ha small erosion or grading, when ndị chọrọ ka arụgharị ha ahịa, when ndị chọrọ solar light karịcha. So ka anyị work in line with ihe obodo chọrọ. I will say, okay, in case if our envelope gets bigger, fine and good, will accommodate bigger project. But now I got around n'obodo mara ihe between 25 million to 50 million naira ka arụ. Then the onye eze na the president general assign ya nye anyị before the end of next week, because ọ bụrụ na itibasi ihe dị na budget ọ ga-abụzikwa next year. So since I can on a window because of the late presentation of the budget, Kaimana, depending on what is our envelope, but Kaiti go to some communities from north and south into the first beneficiaries of the project in this January budget and actual email. So I can do a phone say, when we engage by phone, Camino no. I hope I know why I have Christmas. I don't know why you Kelepono as in the Papa. Reguazon will say, no, that I see Chime 2025 and 2026 by going with the major needs of those communities. Those our budget can handle more school, more health center. So then on the solar lights, I pay because down. Each community is now. I give you the city satellite from the palace to the main road. Because so I could think I get what this year that I guess where mayor so that we'll be the good from Opion and Chobo where you can see run the whole community. So a long meeting, maybe it's like an information meeting, and then like in with there two projects, so we can choose the one that can fall inside our envelope for the year. So now we can with there by next week, because by next week I need video the consideration. Assessor, we kitchen, then apano, then cause a supplementary. So before you know it, we have done the 59 communities in less than 2 years. So I have here to Cambia, Corum,